dị iche na African traditional religion na nke ọgbara ọfụ a na-emezi kịta. Some of the most honorable persons I know ha na-eme ihe omenala. Ha na-aga ikpe ikpe ana ịhụ ya ọzọ dọka na ana si na ya sị asị na ana ga-eme gịnị. Ọ dị ahụ ndị na-eme ife omenala. Mana ibe apụzazi kịta ndị oke ite ama na onwe ndị oke ite nọ na Ogbunka. Onwe onye oke ite nọ ya sụọ ya imi ka anyị bịakpụrụ ya. Ndị na-eme omenala ha na-asọ nsọ, ha nwere nsọ ha nwere nsọ ha na-asọ. Ọ ndị ihe omenala ga-asị gị jide ọfọ, kwụba aka gị ọtọ, ewekwana nke a, emekwana nke a, emekwana. Mgbe ochie amara mma ọkara zụta eme kịta nọ na nnukwu ife nnekwu alụ ga-ana na Anambra.